Master Duka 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 Obusosogi Gara China we meraya gaganunte Duka Isinisi beba now Obodo nine abalara Eliza Nemo Lepo Onyoshi Kizona la Gigane to the high door. No resting place to the wicked. When they big is so in gives some zone anywhere cattle, gives on anywhere cattle, Mapuno put together and take your cup. Or make a draco 10 years. Can you come to talk about whether they come? Other mother come not look. Duka Duka. You dare Duka. Take out it on a dead make him. You can't carry to a carrot, ritual, sit by it. Get Cornell. Hey, Antonio, Dada, I don't make no good like I First World War, Second World War, Third World come got to hear. It's like any man, Kayan, Karika, Martin Akomo had to Duka. Yeah, open the bay anyway. Only come only going anyway. Think him, come back. Hey, Nigga, senior brother. Keo somebody far. Anameba, never been the Chinqua. In no disturb ma. Nigga, Gantia. Obon and Seba Utoketa. In Seba Utoketa. Walking on Eba. Nigga, Jeju the Mofuma. Jeju the Mofuma. Obon and Seba Utoketa. I won't get. Before Mutunenwa. I will mother and Donya Murawa or survive for ya. And ask them to Eba. Mama Utueba. Mwoketa. Master! Awutukwala! Iga Bajukwa! Oga Bajoko. Orupanani ga Bajoko. Because Oshi Hananga Awutu. Ozuno Gadrota. We are Magaga had given me a page about them to need 11 because one need a get the hay in good water. I will pass of him. From whom? We are getting to go about. Hey, I wanna. You know, never let Becklem Maria. Muan on a net Becklem to go. He never any time and never been done Igbo. Never been done Igbo. Better than that go to a good. Hey, can you help? Can you help? Who might be one of get on better on? You can't get any of them. I'm never seen a woman like a mamba. Make any kind of make him ta. What's the cat kata? They want to make it wet. Master Duka Duka. Biko. Hey, Dimoma, Kaiji, you know why you're set to one in here? They are both Western. Okwanyewulezunulo. Ozuno sikosiezunulo. Over an ende come my mum ne tota. Good and working out gigi where come give where they have from ne. Ye buruburia. Can you make him? Jipanaka no ya was rega. Oh, yes, near. And what does us recon? I done them when I'm seeing me out from where Carica Sinimulum. Geregarote, Yeputa. Why can't you move away? Can I lose you? You cannot lose it in the China. Gigano Sikori, no Shimoringa. Ni Kurugita. Oh, we have Kuro touch. There's another Kurugita. You want your sheep. Hey, hey, Ikarita, I'm working in America. There's another Kurugita. I don't see one your son. I would have had a Kurunyoshi. One more Onyoshi. Hand rubber. Oh, Onyoria. Email and make a black mamba. Wait for on Chana Nona. On Chanona. Machos on Nona. Wait for Tata. Mejona. Don't want to do a hey, Ikarika. Ono Zoketa. No problem like with this Shuketa. Or like with Okwa. One member. Ono Zoketa. Ono Zoketa. Amaka. Ono Zoketa.
Bia side dia. Bia side dia. Biko du biko ka buom. No mo akina. No mo akina bo kana ta. Biko ka buom. Hey! Ana ba ba. Rabia ka. Rabia ka kita. Noreba. Last again Noreba. Noreba. Last again Noreba kita. Noreba kita. Ara na gbagi. Onwe na megirishi. Ni ga genti. Obu na enwe na Paul eba. Mana na ogewa. Kpasugo m iwe ebe a. Ibupụta gị iwe nọ n'ime a. Chepụtashigo ya. Na kwa ị na-ege ntị a, etu ị na-enenezi m anya kịta, enwe ọzụkwa m respect ebe ị nọ a. Enwe m ntakịrị ugwu ebe ị nọ a. Maka ịma na asị na ugwu nkwa ya, nwaanyị amụta ibe ya. Ugwu echi ọzọ m na-ahụ abịa ebe ị nọ a. Ịkarịka. O nwere ihe nji ugwu ga-eme. Were ugwu gị kee ya n'ukwu, buru ya kparịwa. Enwere ihe m ji eme na onye dara iberibe adala iberibe. Onye iberibe ka ewu. N'ihi ga-ege ntị a, ife nche ịjụ gị kịta bụ ajụjụ a, and njọ gị nye bụ ajụjụ a, ịsa amụ ya. Kedu ife iji wee jegwọ senior brother na m banyere na ruumu ya? Atụrụmashi. Ọ bụ n'ebe a na dị ruumu. Ya bụ Atụrụmashi. dị proud na-ekwu ya. Ọcha ọnụ na onye ochi ka ịbụ. Ibe gị na-aga obodo oyibo ga-akpata ego nke gị nwere ga-aga mụọ ka eji ezu ochi gaa China mụta eto dị ochi. Bịazie na-ezu ochi na-ehebegharị n'ime ụlọ na-aga ezu ego. Ihere eme. Na ịkpọrọ m onye ochi kịta? Na ikwuru gịnị kịta? Onye ochi ka ewu. Asị m gị n'Igbo onye ochi ga-eme m nke onye ochi. Na ịma na enwe m ike ịkụwapụ gị anya. Site n'ụkwụrụ ka chebe afọ ọzọ. Tutupu m n'ihu. Onye ochi efulefu. N'ihi ga-ege ntị a, na ịma na otego ngwọrọ na ngakụwapụ gị anya. Otego mkpori ya kịta ugbu a na ị ga-afụ nke tọrọ chi ma mkpa. Ọ bụrụ na ifugo nke tọrọ chi ma mkpa mbụ a, mana na ị ga-afụzi nke tọrọ ife yi nwa. Na ịma na nwere m ike ịkụ gị duka duka na. Ị ga-akụ m duka duka. Na ịma na m aka n'obi kịta. Na epere m aka n'obi kịta. Esi na ị ga-akụ m duka duka. Na epere m aka n'obi kịta. Adanna. Esi na ị ga-akụ m duka duka. Aga m ebuli gị. Esi na ị ga-akụ m duka duka. Chere ka nchaji ya. Nke a ka a na-akpọ tụnkwụshụa. Ịkarịka ọnwụ, ekele m gị. N'ihi ga-ege ntị a, akpụla m ịkarịka ọnwụ ọzọ a, akpụkwara ya ọzọ a. Afa mbụ Master Duka Duka. Ọnụ na-ekwuru ndị Igbo na Chinko a. Ofu nwoke na-eju aka kụọpụ mmadụ anya. Master Duka Duka. Master Duka Duka, ekele m gị. Ọ gịnị a? Ke ife m ga-emere gị a? Na-enwe onye chọrọ gị okwu a? Ka m were Duka Duka were kụwapụ ya anya. Mba, onwe onye chọrọ m okwu. O nwere ihe m chọrọ ịgwa gị. Kwuo ya ka m were ntị m oge ya. Mgbe ị nọ na China, Chief si na ịbata na-aga arụ kọmpani buru ibu, ndị Blue Beggar ma ndị Julius Berger ma kọmpani niile na dị kọmpani ebuga na ụmụ m abụọ nọ n'ụlọ onwe ihe a na-eme na ga-etinye ha n'ọrụ. Nna ya ya ọsị mweta ego ahụ na ga-etinye ụmụ m ahụ n'ọrụ. Ọsị mweta 100,000 mewere 100,000 nye ya. Kemgbe ị lọtara onwe ihe m na-ahụ. Na ikwuru gịnị kịta? Na isi nyere ya ego la 100,000. Na inye ya 100,000 naira. Eziokwu, aga m atụrụ gị asị. Senior brother. Na ị ga-ege ntị a, ka ife isi na afa gị mbụ a. Maazị Okolo Ibe Abụchi. Ibe Abụchi a, Maazị Okolo a, Ibe Abụchi a.
n'ihi ga-ege ntị a maazị Okola anụgo m ife niile ikwu kịta n'ihi ga-anaba na ọkwụ na ife na-ekwu a ife niile ikwuru mmemere gị ya mmemere gị ya mana emesịa m ga-enye gị ozi ya Master Duka Duka odogwu n'onwe ya odogwu na China Master Duka Duka ofu nwoke na-eji aka akwapụ mmadụ anya odogwu ka ebu daalụkwa maazị Okola daalụkwa maazị Okola ya side ya senior brother ka itefu senior brother kita biko egbula Yes! Enya, le anya o. Ọ gịnị ka ị na-agbara ọsọ? Onye na-achụ gị? Mụ na-achụ gị. Ọ bụrụkwa m na-achụ gị. Ihe m bịara ịgwa gị bụ ka izere m ozi ka m bịara ka m zie gị. Ka izere m nwa nwanne gị nwoke ya wetara m ego m oji. Nwa nwanne m nwoke. Yes. Chekwe. Ọwụgwụ bụ kọntraktọ onye na-arụ n'ụlọ ka onye kpụga blọk. Ọsị kọntra wetin. Kedu onye gbasara onye na-ele ọgwụ na onye na-arụ ụlọ? Gwa nwanne gị nwoke ya wetara m ego ọgwụ ọ zụrụ m. Ị na-anụ ya? Chekwe. Ọgwụgwụ onye pharmacist na ọkọwụ chemist ọsọ misiri ọgwụ mgbe onwe ụkwara. Ọ ga-alụ adọrọ gị. Kwa ya wetara m ego gufu m ọ zụrụ m. Nwa nwa jiri ukwu m bịa ebe a onye ọbụla ga-agba ọsọ. Akwụọla m aka tiere ọkụkọ atọ. Eleza nne m ya ọsọ gofu ka m gbaghị ihe aka. Chief ịtala ahụhụ. Akwụọla m aka tiere ọkụkọ akị. Ya ihe niile ọ dịsị marathon race mgbaka ka mgbe ọwa ọsọ gofu nkịtị. Nkịta rie echi eze ere ewu. Gofu wee mụ na ushi ese efe adị agakọ. Mgbala ha ọsọ ya. Ị gagakwa ama nna gị shikwe gbakụrụkwa karịrị idiot ka ime m rahụzo m agbata this afternoon rahụzo otu ịgbaga nwe dislocation n'ụkwụ gị kọla m gị idiot without in comparison blada full ya makpa mamịrị gị ejule gafukwe garakwa ọnwa nwe ese bata na compound m n'ịbịa gị na-ego gufu maka Chineke kere m na gị na ụmụ ịga gị ọkụ ọha meghe aṅụ ọgụ nga aṅụrụ gufu ịpụtakwuru uwe ire gufu ọ mazi ibe gị na-ere ala ndị na-ere moto ndị na-ere steeti ihe ere gị gufu ihe eji akpa obi ọkụ gbasakwa ka crusade idiot a na-eme m ya dị ka nnukwu m na-agba ọtego ọsọ na-agbasa who raised me ya wụ onye chịka m ọsọ ele anọ ọchaba ele ngwuru ele ọchịchịra ndị China ị ga-esi ọnwụ n'ukwu osisi amadi ọha magbukwa ego kama kwụsị nọnsens ma ọsụsọ kwụsị asị agba ego sha ime ka ị mere eme ịkparịala onwe gị ọmị ka a na-emere sha no ị ga-esi anaconda rigoro elu senior brother ke ife bụ nsogbu gị a nsogbu m ogu nwa ke nke bụ na mmadụ ama nwe peace n'ụlọ ele otu ị ga-esi enwe peace ele otu ị ga-esi enwe udo na ndụ gị ma udo nke m ịkụwasịala ya mpụta wuru udo m fesacha ya na kọmuniti nke ọla m gachara mpekere udo m kwesịrị inwe udo nke mkpụrụ obi udo nke odi nwanne m na-enye ndị ka kwere na ya wụ na ụmụ onye otu Kristi iwere udo nke m kụwasịa ya nke ọla m pụta udo m atụkasị ebe niile gị were udo m kụwasịa ya na vileji nụ ebe ọla m pụtara mpekere udo m atụkwasịra n'ụzọ mana gị na-achọ inwe udo ele otu udo ga-esi adị na ndụ gị karịka ele onye zuru gị ụfụ n'aka na-akwụdị ụgwọ ọsụmọsọ gọnọ ị ga-ekwe aka aghọta ya maka na ọchabe ị gaghị aghọta ya maka onye ka ị zụrụ gufu n'aka zọpụ ka m pụtakwa nsi confession m gara confession nwa ha na-adị emesiri ike Chineke kpọrọ ọkpụkpọ oku nsị m aga n'ụlọ nzukọ gaga kwupụta njọ m ụkwụ m jepụtara otu elekwa otu nwokorobịa anya na-acha araga ka ọ bụrụ ọkụkọ Chineke ga-akpọ ọkụ ọsọ na ọ chụrụ m taa eluigwe ga-achụ ya ọsọ ọkụ mma achọ ya ọsọ nwoke ọsọ ọkụrụ m ihe na-emefọdụ nwoke na-achụ m ozuo ahụ ozuo m agbata ya isi ya arapụta m ebe ori ekwe otu ka anyị gbarigide pụtawa n'ukwu osisi nga m nọ ka nteki ya kọba ya kwụsị na-acha anya ọbara ọtụ m ozi ego na-arị ego gufu izụrụ ya n'aka nga o wetara ya ma nwụ na ga-ewetara ya ihe ya bụ otu ga-eme mụnwa nka zụrụ ya gufu mụnwa nka gụrụ ya gufu n'aka ele ihe na-achọ ịwa ị nwere ike ịkọwawuru m onye dị ife a ị nwere ike ịkọwanwuru m ya bụ describe ọ ya onye a bụ na ọwụda otu onye
ya wụ na ọwụda otu onye ịzụrụ ụmụazị ibe gị na-azụ emi azụ ala n'aka abata sị gị ndị bere ụgwọ nga ha bere ụgwọ ala azụrụ ha ụfọdụ ndị bere ụgwọ moto ụfọdụ ndị bere ụgwọ ụlọ na ihe dị mkpa niile ihe na-agba ụgwọ gufu ụgwọ anwụrụ nwere ego m ga-eji arị mma mmadụ tụfuchie n'isi gị asọ m nwa gara China na ị gara I would have better to my life ihe m na-arụ nga awụ scrand repa mụrụ ụlọ elu m kwụm ya mụrụ na Ọnịcha kwụba rụọ na n'Udi Enugu steeti niile mụrụcha ụlọ elu rụọ na Ekwe rụọ na Tano n'Igbo nwere ego m ga-eji awụ mmadụ wee kpọrọ anụ ọhịa dị ka gị gaba China ga ebe ahụ nọrọ iji lo nga uwe ọcha uwe ndị owu mmiri gụ na ụmụ Igbo ụnụ bịa nga nọ na-emere m maka Chineke kere m na gị na maka ịkwụsịdo ndụ ọjọọ na ị na-ebi n'obodo a maka akwụsịdo ya maka akwụsịdo ihe dị abụọ otu eme mụ na gị na senior brother ke onye bụ Maazị Okoro a eso onye bụ Maazị Okoro a ijere nara ego n'afọ ma nara ya ego n'afọ ma kedu onye ọ bụ a eso Maazị Maazị Okoro ya bụ sososo a na ịmazị ife na-ekwu ọzọ ị nwere ike describe m otu ọrịa ele ụdị mmadụ Maazị Okoro ahụ because I want describe ọrụ gị a na ị ga-ege ntị a mana ego onye natara Maazị Okoro a jee kịta ka ị nye m ya nyesi amụfa ncha nye m ya kịta achịkata ebe a dị na chisi n'iru m wee pụọ a dị na chisi ebe a wee pụọ a nwa nwa si ebe a pụọ a ifu duka duka kịta were m aka were kwapụ gị anya ma anya aka n'ime akpa kịta ka ị nye m ego a kịta na ọkwa na n'ife na-ekwu a iji zere m dịka onye ochi ma nsi ebe a wee pụọ ma ọ bụ na ị nyere m ego a ị mawara m aka ka nwampụ pụsịgo ebe a karịa ka iji zere m aka dịka onye ochi ma nne m ma nna m ma gaa hapụrụ m ngwa ụgba maka Chukwu m si agụri ego ma ọ na-ehapụrụ m ngwa ụgba ngwa gị na anwụ skaliwa enwere ife ị ga-eme kịta enwere nye m ego nye m ego ịgala anwụ ịchọ ka mgbago ọgụ a gị nwa ya nwa gị eburu ozu gị ebu mkpa na-aga m akwụ ọpụ gị anya amata gị isu amata gị isu ndọ mkpara aka kịta ịda n'ala onye ga-ada m ike ịda n'ala ahụ gbakwa akwụrụ dọm ị na-eche kịma kpam ka m na ị na-eche kịma ka iri kịta nwụrụ tawụta ị na-eche kịma ị na-eche kịma Anyị chọrọ karikachọ. Kedu ihe unu na-eji? Anyị chọrọ ka ọ gosi anyị etu esi agba Chinese. I've been training like. Nwamkpi ime ọnụ ọkụkọ. Nwamkpi ime ọnụ ọkụkọ. Chere unu bịara ịmụ karat. Ote. Otu esi agba karat. Anyị ga-emeri o. Ya. Ya. Karikacha. Ndewo. Daalụ gị. Na ị ga-ege ntị a ife ga-akpọ mbụ Master Duka Duka. Master Duka Duka. Ọ bara aba. Ke ife bụ unu bi ebe a? Ke ife butere unu ebe a? Anyị bịara ka anyị mara ma anyị mesigo training. Ekụzichala ha ka esi agba karat. Na ịchọ iso na training a na ị ga-ege ntị a nke bụ eziokwu a bụ na tata anyị emesigo training agwụgo tata ọmụmụ anyị tata agwụga ọ bụgo na anyị ka nwere ọmụmụ tata ọmụmụ a abụrụ maka ụmụazị dị ka ụnụ nwa Chere. Anyị nwa ka ị na-akpọ ụmụaka. Hey, na-ekwe anya ha kwụkwa na ịgba na small size. Gwa ya okwu. Anyị nwetakwa ihe anyị ga-eme. Gwa ya ka ọ ghọta. otu ụmụ gị a na ego anụ a na nka na ya kịta ka ị were ya jegoro biskit ya were ya jegoro biskit ya Biskit. Na-ekwe anya na anyị gba na small size abụrụkwa na anyị ga-enye anyị ka anyị gote biskit anyị bụrụkwa ụmụaka ekwana ife anwụ eje anyị nweta ihe gwa ya ka ọ mara nweta gị ele ihe unu na-enwetara ihe unu ga-enweta ya mee ya nta mere imo mụ na-enweta dị mbara igwe nke edemere ebe ihe na-eji eto ogologo were aka kụwa mbara igwe breaking the door to where to hide to yourself. Ọwaghị mere nwaanyị ego ọnụ ọgwụ mere nwa gị ime ọnụ otu ka pensụl akara aka ị ga-eme ya ihe ngwa
ọ ga-apụkwa ihe ị na-ekwu o anyị nwetakwa gị forgetkwa anyị nwetakwa gị ị ga-ekweta ga-atụrụ kwilikwili ma ọ biskit taa nwere onwe mana ihe anyị bịa bụ ka anyị bịa gbanụ aka gị kpa maka Chineke nna nwere gị ọtụtụ pik ngwa ụla kanụ ga-gacha gabazienụ nabazie na anyị bịara ịmụnụ karat na ga mụọ karat n'ite ofe mmadụ Singapore m na-ezuru ọsụsụ izuzu m n'ihu mfụ na ahụ n'otu ụnụ daiga zere na ụmụ okorobịa zere na ụmụ okorobịa Singapore sị na ọsịsọ ozuola gabazie na nabazie na ụmụaka chọrọ ịmụ karate ya senior brother oke ikpo ala ekwe mbuli ka m gwakwa gị ya ka m bụrụkwe m ogugu ji gị enwere ihe ya na-akwụ nga amememe ọlọfe sọdọ iwọla Judas Iskarọt onye ndị mmadụ na-abịa anata tren n'aka ya ma tren bụ onwe gị zekwere ụmụazị gị na ndị nne gị na ndị ụmụ nwaanyị ajadu ọkwa ihuru ụmụ agbọghọ keza ya n'ujuru na ala kpọrọwanụ ndụ mana ihuru ihe ọbụla ime katara tiga aka ebe ụmụazị nọ pidofan ya bụ ụmụazị ndị nọ under the age ụwa ịga nga ị ga-agote atụ gị nga a ga-atụ gị maka Chineke ihe iji wuru nwoke enwesi ahụ ike ikiri ọtọ n'ime nga ahụ wago wasa zekwere ụmụazị ekwuchala m ịgbalịala gị na nwa gị gbalịakwala okwu gị kwụ ọtọ a. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!